Ndị be anyị, ekele m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Eze Ụzọmezie gwara Nzeka na ndị otu ya na ha ga-eduru Ọnwụha gaa n'agbara Dagburu. Ọ gwara ndị nche Ọnwụha ka ha kpọpụta ya. Oge a kpọpụtara ya, uche ya bụ na ọ bụ ka a gaa gbuo ya otu e siri gbu Nwaọhịa na Okechi. Mgbe a bịara kpụrụ Nwaọhịa na Okechi, Ọnwụha chere na ọ bụ ogbugbu ka a na-aga igbu ha. Mana otu o siri dị iche na ha bụ na mgbe a kpọpụtara ya, ọ dịghị akwa ọbụla o bere. Anya ya na-etiba ka oke ehihie, obi ya sie ike dị ka mkpume. Ọ dịghị egwu ọbụla na-atụ ya n'ihi na ọ sị na ọ maara na mekwa elu maa ala na igwe niile ga-agarịrị n'ụzụ. Naanị okwu o kwuru mgbe a kpọpụtara ya bụ, Ọ bụrụkwa ogbugbu ka ụnụ chọrọ ịgagbu m ugbua, marakwanụ na ọ dịghị ihe m mere. Aka m dịkwa ọcha, unu na-egbukwa m na nkịtị. Ọ dịkwaghị ihe m maara banyere Ọhahụrụ. Eze Ụzọmezie wee kpọọ ya sị ya, Ọnwụha ọgụdịrị, Alaukwu anaghị achọ onye ha na-egbu. Mana ma mana onye ọbụla tara anyị arụ n'isi asọghị ụbụrụ, anyị ga-ata ya n'ike, anyị agaghị asọ nsị. Nwaọhịa kpọrọ gị aha na i so were gbu Ọhahụrụ. Mana kemgbe e jidere gị, ị na-agọ agụgọ, na-agọsi ike na ọ dịghị ihe ị maara banyere Ọhahụrụ. Ndị nna nna anyị ha ga-ata anyị ụta dị egwu. Alaukwu ga-agbakwuru gị ọgụ. Anyị ga-azọ isi anyị azọ na ya ma ọ bụrụ na anyị egbuo gị ebe ọ dịghị ihe ọbụla i mere. N'ihi ya, anyị ga-atụgbu atụgbu tupu anyị eloo. Anyị ga-ajụ ese nke ọma tupu anyị erie. Ị ga-eso ndị a ga-akpọnye gị gaa Dagburu ka a gaa jụta agbara ma aka gị ọ dị ọcha n'ezie ka ọ bụ aghụghọ ka ị na-aghọ. Ọ bụrụ na e mechaa chọpụta na ọ dịghị ihe ọbụla i mere, anyị ahapụ gị n'ihi na ọ dịghị uru ọ bara bụ mmadụ imegbu mmadụ Chukwu kere eke. Mana ka m jụọ gị, ị chọkwara iso ha gaa n'agbara Dagburu ka ọ bụ na ị chọghị? N'ihi na ihe ọbụla n'ihi na ihe ọbụla a na-anọchitere a na-aṅụchitere diochi bụ mmanya anaghị adachitere ya elu. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo ka o mesịa. Ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi.